Ọjadịlị, Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị, Mbọmbọ tigbo titi. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Udekwe tisi ewude. Mbọmbọ tigbo titi mbọ. Ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e. Mbọmbọ tigbo titi. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e. Mbọmbọ tigbo titi mbọ. Ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Udekwe tisi ewude. Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e. Mbọmbọ tigbo titi mbọ. Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e. Mbọmbọ tigbo titi mbọ. Ọjadịlị e. Mbọmbọ tigbo titi mbọ. Ụmụaka nọ n'ụlọ, chetakwa na anyị ka nọ n'oge Ọjadịlị. Ihe oge ya ruru ugbu a bụ oge nsupe. Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze. Ngwa, ka anyị gbapụ ya ọsọ. Onye ga-asụpere m akpị? Akpị, obere maazị. Akpị. Aha m bụ obere maazị Munachi. Aza ya bụ akpị a akpa. Mm-mm. Akpị, akpị, akpị na-agba agba. Obere nwada. Aha m bụ obere nwada Mbachi gọziri m. Nsukpe akpị bụ akpị ị akpị. Akpị ị akpị, kụpụrụ ya aka. Kedu onye ga-asụpere m ite? Ite, obere maazị. Aha m bụ obere maazị Munachi. Aza ya bụ ite ite. Ite ite, kụpụrụnụ ya aka. Kedu onye ga-asụpere m akwa? Obere maazị. Ndewo. Aha m Kwụsị okwu ike. Aha m bụ Iwokoro Chinedu. Aza ya bụ Akwa. Akwa. Mm-mm. Obere nwada. Aha m bụ obere nwada Mbachi gọziri m. Nsupe Akwa. Nsupe akwa bụ akwị a. Akwa, akwị a akwa, kọrọnụ ya aka. Kedu onye ga-asụpere m aka? Ngwa, obere nwada. Ndewo, aha m bụ Nosikere Uchechukwu. Aka, aka a. Ee. Aka. Kedu onye ga-enyere anyị aka sụpee aka? Aka, obere nwada. Afa m bụ Obere nwada nka. Afa m bụ Chizara. Ịsụpe aka bụ akị a aka. Akị a aka, kụpụrụnụ ya aka. Kedu onye ga-asụpere anyị iko? Iko, obere maazị. Aha m bụ Maazị Edegolu. Azịza ya bụ Ọ maghị ya. Onye ga-enyere ya aka? Obere nwada nọ n'isi isi. Aha m bụ obere nwada Nwamma Chimamanda. Azịza ya bụ AKO. Iko, iki o iko, kụpụrụnụ ya aka. Ọ zụtara ya. Ọ dị mma, ụmụaka ya bịara n'isi njedebe oge nsupe na oge Ọjadịrị, ihe omume Ọjadịrị nke tata. Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze. Gbam. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mbọmbọ tigbo titi mbọ. Mama Ọjadịlị abịakwa n'ọzọ, eburukwa m pụta ọgbọ ọzọ. Anyị nwee ihe juru eju tata. Ụmụaka anyị, anyị apụtago n'ọgbọ nke tata. Ihe m chọrọ ịgwa unu bụ, ụmụaka, ihe ọbụla ị chọrọ ịbụ n'ọdịnihu, ihe ọbụla ị chọrọ ịbụ n'echi, achọrọ m ka ibido tata tinyewe uchu na ya, tinyewe uche gị na ya. A sịkwala na nka mbụ obere nwa na-erube m ihe eji mmadụ eme. Mbakwa, ọ bụkwa na akwa ka eji ama ọkụkọ ga-abụ oke. Ọ bụkwa kịta bụ ya na-akpọ foundation gị. Kịta ka ị ga-ebido wee wawa foundation gị, ka ị mara ụdị ụlọ ị ga-arụ echi. Ọ bụrụ na ị chọrọ ihicha nne na nna gị anya mmiri, ọ bụrụ na ị ma na ha na-agbasi mbọ ike, ifu mbọ ha na-agba, i wee na-eche eche sị, a echi m ga-eme nne na nna m ka obi dị ha mma, echi m ga-ebuli ha elu, echi m ga-eficha ha anya mmiri, ọkwa tata ka ị ga-ebido tinyewe uchu n'ihe ọbụla ị chọrọ ịbụ echi. O Oge adịghị echekwa onye ọbụla. Oge adasịkwa na ike abụ nwata, maka ihe na-amụtara kịta ịbụ nwata, itokwa eto ịma mmụta ya. Achọrọ m ọ bụrụ na nne gị na nna gị nwee ego wee tinye gị n'ụlọ akwụkwọ, ya bụgodi nke izizi, ị ga-agba mbọ were uche gị niile tinye n'akwụkwọ ahụ, gụọ ya gụsie ya ike, maka ebe a ka ọ na-ebido. Maka ọ bụrụ na ị gụtara akwụkwọ ọfụma, echi ịma na ụlọ akụ, ụlọ ego ebe a na-aga etinye ego, ọ bụrụ ọsịkwa mgbe a na-abịasị gị abịa, ngwa were aka gị bịanye ebe a, mba, ejizikwa pen eme ha na-akpọ signature, ị ga-asaịnị denu nke bụ afa gị. Ọ bụrụ na ị marọ ka esi ede afa gị ma ọ ka esi edenye ego ị chọrọ iwere, o nwere ike echi mmadụ ewere edemede depụ ego kwesịrị ịbịa gị nso maka na ị marọ. Mana ọ bụrụ na itinye uche gị n'akwụkwọ tata, echi onwere onye ọbụla ịgagodo mba ofesi, onwere onye ga-arafunwu gị, onwere onye ga-anapụnwu gị ihe bụ nke gị, onwere ga-eji oyibo sọ sụgba gị anya nke ị ga-asị amakwa m ihe ndị a na-ekwu o. Maka ọtụtụ oge mmadụ ga-ewetara gị ihe si gị ngwa ngwa gị saịn ebe a, ọ bụrụ na ị mara ka esi agụ ihe, ịma ama na ihe edere ebe ahụ bụ na nọọ gị nwa mere ihe dị otu a, na akụrụ gị afa gị tinye na ihe na-emere eme, iwe ga were pen saịn na ihe na-amarọ, ịcha bịa kpụrụ gị ya. Biko ụmụ ọja adịle si kịta chụwa ewu dị ojii, maka na chi ji ha na ọ ya afịa gị arụ ifu ewu dị ojii. Taa bụ gboo, asịla na ị ka pere mpe, bido ya tata na o ruo mgbe ị ga-eto dimkpa wee bụrụ okenye, ehe i wee nọrọ ile anya n'ihe i mere imeme gịnị, ito onwe gị afa. Anyị ebidokwe nke tata, ọja adịghị nke tata. Ọkwa mụnwa bụ nwaada Edita Francis Chewuzie na onye otu mbụ ka o si anụ ukwu, anyị na-ewetakwara unu ọja adị nke tata, na-asị gị biko ụmụaka anyị nọnyere na anyị nụ, ndị nne na nna anyị nọnyere anyị, maka ọ ga-enwekwa ihe gị nwa ga-amụtakwa. Ka m bịakwanụ, ana m alaghachi. Ọja adịlị ijewo mgba na mmụọ. Mgbo mgbo tigbo titi mgbo. Ọja adịla ijewo mgba na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Nnọọ n'oge Ọjadịlị nke tata, anyị na-anabata unu dịka anyị na ụmụaka Ọjadịlị ga-anọkọ na nke tata. Oge Ọjadịlị bụ oge anyị ji amụta ezi ihe, oge anyị ji enwela aṅụrị. Ya bụ, gị bụ onye nne, gị bụ onye nna, gị bụ onye okenye, ma ụmụaka, ọ bụrụzie na ụmụaka nọ gị nso, biko gị bụ onye okenye, onye nna, onye nne, kpọọ ha si ha na oge Ọjadịlị erukọkwa ọzọ, oge gị na ka o si anụkwu na ụmụaka Ọjadịlị ji anọkọ. Ọ dị mma, anyị ga-agbapụ ya ọsọ. Ihe mgbe anyị ga-ewetala gị n'oge Ọjadịlị nke tata bụ akụkọ ifo. Ụmụaka Ọjadịlị, ndewonu. Ndewo, Adaeze. Ifo chakpi. Wọọ. Nkịta nyara akpa. Nsị agwụ n'ọhịa. Ụmụaka, gee ntị nke ọma, maka na akụkọ ifo a, ihe mmụta juru eju n'ime ya, bara abara. O ruru otu ụbọchị n'otu obodo, o nwere nne na nna. Ha nwere ụmụaka atọ. Ụmụaka ole ka ha nwere? 3. Mana ụmụaka atọ a bụ ndị isi ike. Ha na-eme isi ike rie nne. Ha adịghị anụ ihe nne na nna ha gwacha ha mee ihe. Ha hapụ ihe nne na nna ha gwara ha mee ọzọ, maọbụ na ha agaghị emedi ya chaa chaa. O wee ruo otu mgbe n'obodo ha, ndị mmụọ wee bata na ya bụ obodo, ndị ntọrị batakwuzie na ya bụ obodo. Nne na nna niile wee kpọọ ụmụaka ha, kpọkọba ha, dọọ ha aka na ntị, si ha unu apụtazina n'iro egwuregwu. Ihe ọbụla unu chọrọ ime, nọrọ n'ime ụlọ mebe ya. Mana ụmụaka taa, ndị isi ike, ha egeghị nne na nna ha ntị, maka na o ruru otu ụbọchị, nne na nna ha wee kwadobe ahịa, kwadosie ahịa, wee kpọọ ha, kpọọ nke okenye, si ya, ụmụ nwanne gị na-abụ nede ha anya, unu apụkwana n'iro, maka na ndị mmụọ na-agagharị na-achọ ndị ha ga-egbu, ndị ntọ na-agagharị na-achọ ndị ha ga-atọli. Wee gwachaa ha, wee sị ha kpọchie n'ụzọ, debelu ha nri ha ga-eri, wee jebe ahịa. Ọ dịghị anya nne na nna ha jebechara ahịa, ụmụaka wee mepee ụzọ, tikapụ ọsọ, wee jebe n'otu ukwu ụdara, ebe ụdara nọ. Wee ruo ebe, wee bụrụ na ndị mmụọ a dọrọ ha aka na ntị nọ n'elu ya bụ ukwu ụdara, wee na-atụrụ ha ụdara. Ha wee na-atụtụ, wee che na ụdara na-ada. Ha amaghị na ọ bụ ndị mmụọ na-atụrụ ha ụdara. Ha wee na-atụtụ, na-aracha, maka na ya bụ ụdara na-ada kitigbam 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 kitigbam, iji gosi na ndị mmụọ na-atụdata ya. Ha chi na ọ bụ ikuku na-ada, na ụdara na-adara onwe ya. Ha na-atụtụ ka ọ na-ada, ka ha na-atụtụ, na-aracha, na-aracha, na-aracha. Mgbe ha ji rachacha racha juo afọ, ha wee gwarakwa ọsọ, wee nachiyaba n'ụlọ, wee ruo n'ụlọ, wee fichasịa ọnụ, debe arụ ka ọ na nwere ihe ha mere. O wee ruo na mgbede, nne na nna ha wee bata, wee kụọ aka, mepee ụzọ. Nne na nna ha wee kpọọ ha, sị ha, o nwere ebe unu gara? Ha sị mba. O nwere ihe unu anyị sị unu mee unu mere? Ha sị mba. Nne na nna ha wee sị ọ dị mma. Wee nne ha wee baa n'ime usekwu, wee jesibe nri, sichaa nri abalị, wee bupute nri, wee sị ha, ngwa, bịa rie nri. Ozugbo a na-ebupụta ya bụ nri, nke okenye wee bilie, wee jide aka n'afọ ya, na-eti, na-eti. Nne ya na nna ya gbapụtasị ya, gịnị? O wee bido wee gụba egwu a. Ihe m ga na-ekwere m bụ Tụmatụmangwe. Ụmụaka sị na unu ga na-ekwere m gịnị? Tụmatụmangwe. A wee gụba: ọ na-eme m n'afọ. Tụmatụmangwe. Ọ na-eme m n'isi. Tụmatụmangwe. Ọ na-eme m n'ụkwụ. Tụmatụmangwe. Ọ na-eme m n'aka. Tụmatụmangwe. Ọ na-eme m n'ụkwụ. Tụmatụmangwe. Ọ na-eme m n'anya. Tụmatụmangwe. Ogbe m. Tụmatụmangwe. Ogbe m. Tụmatụmangwe. Ozugbo ọ gụchara ya bụ egwu, o wee daa n'ala wee nwụrụ. Hey! Onye nke abụọ wee pụtakwa, wee jidekwa aka n'afọ ya, wee mekwa ihe nwanne ya, maka na ụdara a ha rachara kwụnụ, ma ụmụaka kwụnụ, ma na ụdara ha rachara na-eme ha. Ha wee bido, wee bidokwa wee gụba: ọ na-eme m n'afọ. Tụmatụmangwe. Ọ na-eme m n'isi. Tụmatụmangwe. Ọ na-eme m n'ụkwụ. Tụmatụmangwe. Ọ na-eme m n'aka. Tụmatụmangwe. Ogbe m. Tụmatụmangwe. Ogbe m. Tụmatụmangwe. Ọ gụchakwa nke ya, wee dakwa n'ala wee nwụọ. Hey! Onye nke atọ ya bụ nwatakịrị nke ikpeazụ, nne na nna wee pụtakwa, jide aka n'afọ ya ka ọ na-achọzi ịgụ nke ya. Nne na nna ya wee pụtasị ya, kedu ihe okedu? Maka ha na-ele onye nke mbụ, o wee daa n'ala, gụchaa egwu, daa wee nwụọ. Onye nke abụọ gụchakwa wee nwụọ. Ha jidezie onye nke atọ, sị ya, kedu ihe na-eme? Kedu ihe mere? Kedu ebe unu jere? O wee sịza ya na nwanne ha nke nnukwu kpọ ha wee pụọ mgbe ha jebere ahịa, kpọrọ ha jee n'ukwu ụdara na ha rachara ụdara. Nne na nna ha, nne na nna ha wee marazie ihe gburu ha. Nke nta wee gụbakwa nke ya, wee sị, ọ na-eme m n'isi. Tụmatụmangwe. Ọ na-eme m n'afọ. Tụmatụmangwe. Ọ na-eme m n'ụkwụ. Tụmatụmangwe. Ọ na-eme m n'azụ. Tụmatụmangwe. Ogbe m. Tụmatụmangwe. Ogbe m. Tụmatụmangwe. O wee gụsịa ya, wee daa n'ala wee nwụrụ. Hey! Otu a ka nne na nna si wee gbarụzie aka nwa ụmụ ha atọ wee nwụọ n'ihi isi ike. Ifochakpi. Wow! Ụmụaka, kedu onye ga-agwa m ihe ọma, ezigbo ihe ọ mụtara na akụkọ ifo a? Obere nwada. Aha m bụ obere nwada Nwokolo Oluchukwu. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ na ọ dịrọ mma isi ike. Ọ dịghị mma ime isi ike. Nọrọ ala. Ụmụaka, isi ike adịghị mma, ọkwa ya? Ime isi ike, ime isi ike, ihe ọjọọ na-esokarị ya. Bụ onye ọ na-abụkarị mpụtara ya bụ na bido taa gaba, ụmụaka anyị agaghị na-emezi isi ike, ọkwa ya? Ụmụaka nọ n'ụlọ, ama m na unu na-amụtakwazi ezigbo ihe. Ọ bụghị naanị maka ụmụaka anyị na ha nọ ebe a. Ngị nwa nọ n'ụlọ bụ obere nwata, mụta tata na isi ike adịghị mma. Bido taa gaba, nwada ka o si na-asị gị kwụsị isi ike. Kedu onye ọzọ ga-agwa m ihe ọma ọ mụtara? Obere maazị. Aha m bụ obere maazị Chimezie. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ ọ dịghị mma ime ihe nne na nna gị si gị emena. Ọ dịghị mma ime ihe nne na nna gị si gị emena, maka na ọha bụ ndị mụtara gị, ha ka gị wee mara ihe. O ilu Igbo si na ihe nwatakịrị rigoro elu ukwu osisi na-ahụghị, okenye nọrọ n'ala na ọ ga-ahụ ya, hụchacha ya ọfụma. Ya bụ na nne na nna gị maọbụ okenye maọbụ onye tọrọ gị gwa gị mee ihe, ime ya ọfụma, ọkwa ya? Bido taa gaba, ụmụaka, ma ụmụaka n'ebe a, ma ụmụaka nọ n'ụlọ na-ege anyị ntị, na-elele anyị, na-ahụ anyị ugbu a, unu ga-amata na isi ike adịghị mma. Kedu onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara n'akụkọ ifo a? Obere nwaada. Aha m bụ obere nwada Iroma. Ihe m mụtara na akụkọ ifo ahụ, ọ dịrọ mma isi asị. Ọ dịghị mma isi asị. Isi asị bụ njọ, ọkwụnụ? Ma ụmụaka anyị ga na-ekwu eziokwu mgbe dum, ọkwa ya? Ụmụaka nọ n'ụlọ, unu ga na-ekwu eziokwu. Bido taa gaba, anyị ga na-ekwuzi eziokwu, maka na isi asị, ihe ọjọọ na-eso ya, dịka ụmụaka atọ asị wee si asị mgbe nne na nna ha batara jụọ ha nwere ihe ha mere. Ha sie asị, ha kara ikwu eziokwu ebido n'oge chọba ihe ga-egbochi ọnwụ a ha ncha ha atọ nwụrụ. Ọ dị mma, ụmụaka, ebe a ka anyị ga-abịa n'isi njedebe akụkọ ifo nke tata. Ee, ụmụaka na-egekwazi anyị ntị, ama m na ị mụtara ezigbo ihe dịka ụmụaka anyị, ụmụaka Ọjadịrị, si wee mụtakwazi ezigbo ihe. Ọ dị mma, anyị abịago n'isi njedebe oge akụkọ ifo na oge Ọjadịrị nke tata. Ka emesịanụ. Ka emesịanụ. Ọja adịla ijewo mgba na mmụọ. Mgbo mgbo tigbo titi mgbo. Ọzọ dịka ibe ya bụ ndị okenye anyị, ndị nne na nna anyị, Ọ bụrụ na ị nwee nwata ọbụla bi na be gị dịka odibo gị, dịka onye na-enyere gị aka n'ụlọ, biko achọrọ m ka ị mata na nwata ọbụla bụkwa nwata gị. Ọ bụrụ sọ nke ị mụrụ isi n'afọ gị wee mụpụta bụ nwa gị. Nwata ọbụla bi na be gị bụ nwa gị. Ihe ọbụla ị ga-emere ụmụ gị, biko ka ị mere ya bụ nwata. Ọ bụrụ na ị na-azụ ụmụ nke gị n'akwụkwọ, zụọ ya n'akwụkwọ, maka na ụfọdụ oge anyị na-anụ akụkọ dị iche iche ka ndị ndị nne na nna na ndị okenye si emegbu nwata bibe ha, ma ndị a na-agba ose, ma ndị a na-akpọ agụụ, ma ndị a na-ada azụ n'ụlọ akwụkwọ, ma ndị ihe dị iche iche na-asị mbanụ. Ụkwa na ofuchukwu na-eke, ofuchukwu kere ụmụ nke gị bụ ekere ụmụazị a na ha nọ na be gị apụtarọ na ha bụrụzi mmadụ. Ọ bụrụ na aka dị nne na nna ha, ị kwesịrị ịma na ha karị nọ be gị, mana ha lechara anya fụ na ị ga-enyenwuru ha aka. Aka ahụ, enyemaka ahụ echere na ị ga-enyere ha, biko nye ya, maka ihe ọbụla na-emekọ n'ụwa ka Chukwu na-akwụ anyị ụgwọ. Ọja adịla ijewo mgba na mmụọ. Mgbo mgbo tigbo titi mgbo. Ee, ọja adịla abịakwa n'isi njedebe nke tata. O ndị nne na nna anyị, ụmụaka anyị, anyị ma na unu mụtara ihe dị mma tata, ihe pụrụ iche tata. Anyị ma na unu mụtara ihe dị ukwuu tata, maka na anyị kwadoro wee bịa ya. Anyị makwa na unu mụtara ihe ahụ anyị ji wee bịa nke tata. Anyị makwa na otu anyị chọrọ ịla na obi adịrọ unu mma, ọ dịrọkwa anyị mma, mana ka ihe a ga-emekwanụ, ọ bịara ije enwe gịnị ụla ọ ya adịzi mgbe ọzọ. Mbọchị nta ka anyị mee gịnị, chọọ ya na Owere nche nya nọrọ n'ọfụmanụ, chekwara anyị mbọchị ọzọ anyị ga-abịa n'oge Ọjadịlị. Ọ bụkwa mụ nwa bụ Edita Francis Chewuzie na onye otu m nke a na-akpọ Kosi Anukwu. Anyị na-asị unu nọọ n'ọfụma o. Ọja adịla.